My name is Chibike Ifedirichukwu, and today is 25th October, a day being set aside for me to attempt and break a heaviest yam world record under Guinness World Record. Here is Onyebuchi Onwazo Nze Chinyelugo, one of Adaziana. Is one of the witnesses. Ale Awuke is a farmer and is from Ebonyi State. Is Chukula is from Akweze, from another village, Uluonyile Akweze. Let's go. You will see it by yourself. Hey. Okay, well, they're not the different one of you. So far, so good. Nke ahụ ọ nwere nekwa ihe o metere na na-egbughị oge na-edesa ji a ike bịa Chidalụ nye m mma ekwu ebe a mba ya eje na o nwere ike iji egwuregwu mana egwu ya dị ya ọ bụrụ na ihe dị ka ncha ma ihe a si ya jee wụsị tụwa ya ebe a nye mmeri inefukakwa mmadụ ya ndị ọ bụgodị ndị okwu mma afọ aka na-aga
Do you want wire? Mana ya abịa akụkụ ma. Na na bụ ya abịagoro ka ọ bịa side enu. Okay. Ai, chekwa. Nimu ya. Nimu. Ah. Bịa nso sọ. Nke a dịkwa ka ofu aja. Nke a ya, onwekwa aja dị otu ahụ, ọkwa ji. Ọ ji. Ngwa, ome. Chelu nke a. Ka mgbe anyị kapụrụ nke. Mba nke ahụ akọrọ akọ. Oke eziokwu ngwa. Chelu. Pụtakwa n'unu pụta. Mana ọ bụrụ okposi ihe nkata ma amịrị bags of cement ọ ya. Hey! Ụlọ na omume. Chelu kwa ọsọ ya ni anyị karị nke anyị. Ya bịa no tie no so ya bịa tu bịa na se abịa kpozugbo abịa bịa egbo. Chelu. Before the disaster happen. Bịa nke onye ya ejide ibe aka ofu onye bịa kwuo. Oke ngwa. Ka anyị ga ya gazi na. Bịa kpọ otu na ya enye ya ego. Nwayọ. Ọ ka enye ya phone na ka ngwa ya no. Ai gburu. Maka mgbaka ọkụ ya. Ya ji nwa. Chelu. Ọ ga tu ya butu zo bata tu. Ina unu je na ya da, ba cement na ka zo toilet. Toilet ya. Hey. Ji ngo ga try. Ji awon. Ya,